butu bala iba kwako niwe wewe ọgwụ na ahụgwọ udoni anyị mela digbo mana banyi amakazi Ekwulobia ọnọ n'ụlọ ma ọnọ n'ezi onye ọbụla na-alụ ụlọ ka anyị mele omenala elimuji ọbụla Ekwulobia 2023 nye ka anyị na-ekwu ndị be anyị ekene m nụ na-edopụla iche if I do well sị ka I made this presentation no depụla iche bụ maka na mgbe gara aga about 2 weeks ago Ekwulobia riri ji nke bụ a very big historical event ya nwa bụ ili ji bụkwa ife emebeghọ kamgbe more than 13 years so ọbịabụla historical event then mana the main follow up mezila iji welu chịkọwapụtara n'ụdị pụrụ iche bụ after ka emesịrị the ji the organizing committee the committee plan of the New Yam Festival melu the official handover of the final account the concluding account ụnyaahụ after 2 weeks of MLO the event for gather everything ndị ji ụgwọ collect ndị ji ụgwọ settle off mee everything so I went to focus so much on accountability because ọ na-adị mma abịa n'obodo eme ife ma in every stage of life inye akaụntụ na-adị ezigbo mkpa so fa wee nye akaụntụ to the President General of the community iji wee gosi na ọlụfa na fa alụsị gị so and ụdị ife abịa ma ọ na-adị mma ikene ndị gbalụ mbọ na ụdị anwa pụrụ iche so I wee sị ka anyị were ohere a kene the committee bụ ndị planụ ili ji Ekwulobia 2023 nke chairman ha bụ Nze Oluchukwu Okeke onye eji Sunday Master wee malụ Honorable Azubuike Okafor bụkwa sekretary ya Uche Ezeifeduba bụ memba Chijioke Ekemezie Chief Ignatius Okpala Chukwujekwu Obi Chief Celestine Ezenwoye Nze Okeke Akpa Engineer Benedict Ezeiloka Nze Obinna Ezeigwe Chief Hyiacent Onejemechi Chief Williams Ezeokoye Mr. Bedford Ezeobi then enwekwalụ subcommittee bụ ndị fọrọ maka brochure emelụ na that mmemme nke enwelụ mmadụ dịka Chinedu Okpala bụ onye bụ the chairman of the committee Nze Emmanuel Onyinye Okafor bụ the secretary and the Cletus Ezeneto bụ member of the committee ekọpụtụkwalụ other members nke ndị akpọbatakwalụ na ya bụ committee nyere aka ịfụ na mmemme anwa gara ọfụma nke enwelụ Sunday Okoli Godwin Okonkwo Odili Okonkwo Isaac Adibe ya na Emeka Ezeobiora now ife o ji adị mma recognize ndị mmadụ n'ụdị dị ona bụ na accountability amaka n'ebe ọbụla anyị nọ ife ọbụla anyị melụ ka anyị take accountability very serious especially mgbe emelụ obodo ife even nke ị na-emelụ onwe gị mana business gị mana family gị nke ọbụla ị na-eme edition ị na-ekip record emesịa ịchịkọta akaụntụ ị na-emelụ onwe gị akaụntụ ndị ọbụla gị na ha mekọrọ ihe imelụ ha akaụntụ so anyị nwa ka maka na Benjin TV bụ anyị na-efocus ife dị anyị mkpa bụ ife a na-akpọ community development and anyị chọpụtara na one of the most important things na-help the community to develop and flow smoothly with accountability so I wee na-ayọ ndị mmadụ welu one Ekwulobia si wee li ji mee ya bụ mmemme ụda eme account within a short space of time encourage ndị mmadụ ka fa dị very accountable to ife ọbụla fa na-eme mana obodo mana business ha mana family ma ebe ọbụla anyị ekene unu ka ụbọchị tata maala anyị mma.
onye hụrụ ekwulọbịa n'anya karịsịa n'oge udo dị anyị mkpa gị nye anyị udo wee na-ekele gị maka ibe na-ekele maka ike ya na-ayọ bido wee ka udo atọ mịa mkpụrụ baa na mkpụrụ obi nwee mkpụrụ obi nwaanyị onye anabatabeghị udo a tupu egwu n'onye ahụ kama ọ gbanwere na mkpụrụ obi onye a ka o kwete ka udo dị mkpa gbasa emere mmanya chukwu ịma ebe ya nwere na mmadụ nwe ya nri na mberede anya ụmụ egwu ọkụkọ ndị ihe nkọrọ na-adị mkpa wesị gọziere anyị mmanya ka anyị nwere na ndụ na ike n'afọ Kraịst Ewo kami abasa n'oge. Ini na ada awak apa? Jadi ini na percaya kau maka kasi dia tu apa ya nak guru ada guru berbentuk. Apa sport betul sama yang mau udah. Apa sport betul yang ada bukan nak apa? Orang baru cara ada bela makon Bedford Ezeobi. Makon baru di Lepa. Oke kaya itu orang lain mengikuti kaya makon di Lepa. Jadi sini. Nda wundo nwa ye lolo ke ba tara awam ji aba hiru de kwa high time kaga me kunta mu high time because the time this night we are going to tell mana still ni ke ju aga ama me wole ba is ke ya ma de kayo and so all the time as e wala aka ni tie ma da ibe e wala ke hostel enwe ba isi zofe ama m na-ete apọchita anyị so ọkwa ya mibe anyị mere ka anyị bịara asa ya ama m na-eyi igwe enwe mgbe anyị ga-akpọ Ezeifeduba ọbịa n'ime n'ọrụ wee prezentụ akaụntụ a ma anyị meghị nwa as DJ blog nwa ka ọ dụziere ịsa anyị na anyị na-ezentị na anyị megha awụ afọ wụkọ and then anyị ji ya present the account official as going in the cottage blog. I know. What's your name? Go on. Why did you? No more shit. Not from the community. I think the pool did it. Ọrụ bụ isi ndị mmadụ ya ọrụ etu ya bụ ndị mmadụ ga ọrụ ka ọrụ ahụ ikwuchi ọbanye ahụ diploma level ọnọ ya onye ahụ ya ma bụ so it's a privilege ịrụ ọrụ in capacity anyị kena ọrụ achịma na-ekwu na ihe mmekwusiri ozi ebe anyị mmadụ nke ebe anyị mere nke ọma ekele ju was the boss and account maybe need attention or more explanation or nke mbụ oke ihe na-asị ka akụgodo n'ụlọ maka ma anyị enyi tata ya ha nwoke ụbọchị ụka mgbe chairman ụlọ ekwu ka ọ sị enye ụlọ taịm ụmụ ikorobịa ndụ ka dị n'ụmara na-enyere taịm sọ bụ inye ụmụ okoro taịm ama agụziri ihe dị ụlọ ikorobịa so nke mbụ na obi dị m kwanda mụbụ na akọ ya dị mmiri nsọ do mgbe anyị họrọ na anyị ma na site na amara Chineke you guys are going to deliver and going to deliver maka ọ dịghị izi within a short period of time ụnụ mee ife ndị ọzọ eme afụkwụ na eke melive na Ekwulobia na kalenda akaụntụ o kwesịrị ka ekene ụnụ eziokwu enwere obere mkpa ụkwụ mana ịma anyị họchara ụlọ na agbanahazi anyị agbana anyị na-achụkwa ụnụ like mgbe ejere bụ igwe nye ya evi a lot of my executive bụ mana mgbe m ụzọ hafụ ya na onye kwara nne ya sị ya ọma akwa asị nne ya ọ na nwefe one ka ụnụ ọma akwa so ọ dị same ihe unu mere dị mma I got through it onye ha wee sọnsọ m na vice and anyị kwuru na unu mekọrọcha anyị na unu ga-anọ mana naka nwee na-aṅụrị one day makwanụ nwa njakịrị maka na ife emere ahụhụ ife ụmụazị anyị izu unu
I had like love them mouth. Maazị ọnụ na ọnụ dị iji wee kelee ụnụ. Anyị tụrụ anya na ụnụ ya skọ. Microphone is na two heads is better than one. Oh, good one. Oh, if you have one. Button beside. Microphone is or 2 heads about 1 or 1.5. So, Ekwulobia Iri by his grace, some method that is joy getting. I'm going to go in Uruna Akpa. Oh, Benin, and I have mother for money. You do cockroach in here. More to phone I go in here. Halfway by name, but maybe. So we are proud of you people. One man and north, and time when you're on, meet you all. She's like a man, but I have one day about the hand I bottle of Maka, this will be Ekwulobia Iri South, going. And I from him, Joseph, have self appetite for to deliver according one. And Chineke use short time on. Couldn't have enough time to reinforce themselves. So those be the Chukwujekwu grace anyway. That's the clinic. How when you learn the music guitar. I'm not going to tell the guitar how I charge and no that. I'm a natural. So you are proud. So we are grateful. I'm going to try to get a little bit. Oh, you know,